na-ekene Orimiri Haba bụ Orimiri Haba na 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 mkpu mba ukwu. Anyị abịa ka anyị kwanyere ya bụ ivu n'aba nwa gị nwaanyị bụ ọṅụ ọma egwu ọnwụ. Ama m na gị wuo mgbe egolu n'ichakili nwaanyị anyị ma na ọra gịnị a na-abụ ọyị na unu ezugo n'obu wee sị na ọya ka anyị kwanye unu ivu mee omenala na dịka esi eme ya. Emechie ya ka udo obi chịa unu na nwa unu, unu meghere ya ụzọ, chụgharịa ndị ilo otu ilu ya aka. Ise. N'ọya ka anyị bịara. Ise. Anyị na-etinye ọkụ ire, ọkụ ire ka anyị na-etinye. Ire ga-adụ na ndụ ya, ọṅụ ọma egwu ọnwụ. Ise. Ga-adụ na ndụ ibe niile ọ na-eme. Ise. Ọkụ ire ka anyị na-eti ilu unu, unu mee ka ire dị na ndụ ya. N'ọgbọ ka anyị na-ekpe ya, anyị kpere ya n'ọgbọ, n'ọgbọ ahụ ka o ji ya dị elu. Ise. Na nkili nkili ka a na-ekili ya bụ ododo na aghara eji ya bụ ododo wee nye ozu. Ha? Okie ya na-elu ya aka. Ise. Unu ga-achụlụ ya ndị ilo, unu ga-enye ya ego oyibo, nye nnene di na aghara akụrịa akụrịa n'ụwa. Iwe ọma ka ọ na-ayọ, iwe ọma nwa ọ na-ayọ ka o luru ya aka. Ise. Anyị si ndụ si na ọ ghara adụ na ya nwe ọṅụ ọma egwu ọnwa aghara adụ na ba ghara adụ ndụ bụ ka iwe ọma melie ma ọ ka ọ dụ. Nne. Onye ahụ ṅụọ mmiri, mmiri gbuo onye. Chineke. Ọrịa anyị kwuru n'ọgbọ. Anyị si ya bụ ụgwọ ọbịa ka ọ kwụọ unu wuru mere ọ kwụcha ya ka ọ bụrụ odo n'igugu, udo obi chịba n'ebe anyị kwuru. Ise. Ọ ga-etinyelu unu scent dị mma, si ka unu siri isi dị mma wee kpọkuo gị richakili nwaanyị bụ mgbe egolu na mgbe egolu. Ọ na be nna gị ka a nọ, ọ na orimiri be nna gị ka a nọ. Ọ bụrụ na ọ chụcha aja na orimiri, iwe dị ọkụ na ndụ ya bụ ọṅụ ọma egwu ọnwụ ka o wolu oyi. Ise. Ee, ka unu ghara ịgbazi ya ụgwọ, ma ndị na-eyi egwu eyizina ya, Ise. ndị na-adị ya ma ụsọ adazina. Ise. N'uru ezumezu n'ọra orimiri bụ ihe ọgbanje a sị ka unu niile bịarala oke, ma ndị iyi ụwa a sị onye ọbụla bịa ka ọ rala oke ya. Ise. Ee, ma ndị ichie orimi ma agwụ orimiri, unu bịa ka unu tiwoli ezi ego, tiwoli ezi ọlụ. Ee, wefu ndị akụlụwụlụ iwe akụlụwụlụ na ndụ ya, a wetebe amadi iwe amadi, nye na ezigbo di ọnya ka o ji bịa. Ee, ebe ọbịbịa ọ bịara emechie ya ka udo obi chịba. Ise. N'ọrụ anyị na-agọ n'ọgbọ. Ise. Anyị si n'ọnụ ọgwụ ka ọ ga-adị. Unu gọzie ya, gọzie akara aka ya, gọzie ije ọkpị ya, okie ka olubi aka nna aka ekpe. Ise. Okie ka olubi ya na eke, lubi ya n'oye. Ise. Lubi aka na abọ, lubi aka na nkwọ. Ise. Ee, ezi na ụzọ ya niile odo n'iguzo. Ee, ka unu meghe ụzọ ọbụla mechiri emechi. Ise. Ee, okie ọbụla lụrụ ebu ka unu wechighetere ya. Ise. Okie ọbụla lụrụ ya aka. Ise. Ọ ihe ọ na-ayọ unu. Ise. Nnene dị, nnene nwa. Ise. Ego oyibo, ụtụ agbazina na ụtụ anaghị agba mma okwu. Ise. Ọ ebe ọ na-ayọ unu. Ee, sị agbazina ya ụtụ. Ee, ọgwụ nwoke gwọrọ, ọgwụ nwaanyị agwọrọ, a sị na ọ ya zeela ile na ndụ ya. Ise. Ee, unu ihe na-eweteli ya iru ọma, wetelu na iru ọma o. Ise, wefu ya. Ewefulu na ọya o. Ise. N'ọya ka ọ na-ayọ unu. Ise. Na anyị sị na anyị kenele unu na anyị Ekene m Chukwu Oke, ekene m eze ụmụ mmụọ, oke mmụọ na-eli aja, anyanwụ na agbala, ọnwa na kpakpando, olukputu nke igwe, ọka aka eze a na-ekpesiela ọgwụ, nwanne otu onye obi n'igwe, ọgọdọ ya na-akpụ na na eze ndị eze ọzọwala ọna ọ kwasoro ma onye ihe eke ma onye ihe eke amara achị. Ụtụtụ tata bụ abụ na oborukwenu achị nwa abụọ taa bịa tụọ nzu. Ise. A anyị si ezumezu orumili uwe orumili chimu uwe ogbuewi orumili nke na-akpaka ugogbo nji abụ ụzọ aga ugo echizie nwaanyị agbala ka ibie obu ụzọ egwu, diamond queen, decent queen, stainless queen, queen gold, mirror of beauty, ọ gị Celine Dion lọlọ nwa egwu a sị gị gị bịawa kana. A anyị ekuwe ogbuewi orumili nke na ọbịa a sị gị gị bịawa ogbuewi nke na-achị ibi uwe orumili ikwu nne m a nne m ụlọ ọmụmụ ala na-azụ nwa a sị gị gị bịawa. Ise. Anyị ekuwe udide na-agbala ajọ okwu agbala ọgwụ a sị ka unu bịawa. Ise. Ekuwekwe m ọmala uvunu a sị ka unu bịawa. Ise. Anyị ekuwekwe gịwe orumili si na ala ụmụokpu wuo oke orumili wuo orumili anyị ji were eje ụlọ eje Igbo a sị ka unu niile zukọte. Ise. Ka unu bịa. Ise. Na anyị nọ na ana na mkpu na ana na mkpu ọ ikwu nne nna anyị, ọ ebe anyị nọ na orimili ikwu nne nna anyị wụ na ana na mkpu na mba ukwu na mba ukwu a wee kpọkuo ezumezu wọra mmụọ si na ngwulu be egolu wee golu mmadụ golu a sị ka unu niile zuo oke na obu. Ise. Unu bịa na orimili n'ọnụ nwa unu nwaanyị na onye ọ nọ n'ụwa wụ mgba egolu richakili nwaanyị. Ise. Na ibe si na mmiri wụ iwe bụ nsogbu ya, na ibe si na mmiri wụ iwe na-agha ya arụ, ibe si na mmiri bụ iwe na-aghasị ya, ibe si na mmiri bụ iwe na-ewetali ọya, ibe si na mmiri bụ iwe na-ewetali nseke, ibe si na mmiri bụ iwe na-ewetali iwe mmechi iru na o jego olu jee Igbo jee mmiri dị iche iche mee iwe niile unu na-asị na na ọ bụrụ na ọ bịara n'ebe o si wee bido na iwe niile a na-eme bụ iwe nkịtị nkịtị na ọnya ka ọ bịara tata na iwe ọ bịara iwe enunwa bụ unu wu ndụ mmiri ka unu gụgụọ ya akwa agịghị mgbe egolu ichakili nwaanyị na ama na ịnọba na obu niile ji egwu ọnwụ wụ mgbe a egolu ya ka eji malụ gị na ana na mkpu na be nna gị. A sị ka ị bịa ka ị rala oke ewela aka n'itie nwata ihe wela aka ekpe gụgụọ anya akwa na-enye bụ nwa gị nwaanyị na ọbịago unu malụ oke lulie elu dịka onye nnukwu nwaanyị ọ bụ ruo orimili nwaanyị ọ bụ unu kenye okie tata na obu gịwe orimili. Ise. Agịwe orimili wu haba orimili haba na ana mba ukwu a ndụ niile nwe haba na ba riri nne a orimili gịwe haba na ọ gị lụcha agụlụ gị gala obodo dị iche iche. Anyị si na ele nwa gịwe orimili si wele aga na ele isi achị ọkụ wele aga. Anyị si na ọkụ ihe si na-eweta ego orimi weta iwe dị mma tufu wefuru ajọ iwe ịnọkọ ị na unu na eru ma ọkọchị ma udu mmiri unu na-arụ ọnụ na-achụ ọkụ elu unu si achụ ọkụ ka ọ were wetara iwe mmebi unu were elu unu si achụ ọkụ wetara iwe dị mma, wetara ego oyibo, wetara ndụ, wetara ezigbo di, Ise. wetara ezigbo nwa. Ise. Ka unu gọzie ya. Ise. Anyị si mgbakeli ya na ọgbakeli wee bịawa n'obu unu. Anyị sị m ka ọ wọkwa iwe dị udo mve ka ọ bụ aka unu gụgụọ anya akwa. Ee, unu eyizina egwu ya abụzi na eke orimili ya abụzi na agwọ orimili. Ee, ya abụzi na agụ iyi ya abụzi na nke ọbụla ma akụm mmiri si akụzinali egwu si akụzinali egwu onwere onye na-akụnụ a na-agba egwu onwere onye na-akụnụ. Asị m tata ka unu ya ngwa unu na-agba ya, asị m tata ka unu gbadebe ya ụgwọ. Ise. Am, ma ndị na-eme ya ntamu ma ndị na-eme ya isi ghalaghala ma ndị na-abịa na-abịa ọ na-awụ ụzọ ọ na-awụ ụzọ ọ na-eyi ya egwu, asị m tata dị iwe okulu nnukwu mmiri ma ndị na-ekwechiti obi ma ndị tụli ọya ma nke sie n'ụkwụ ma nke na-eme ya n'aka ma nke na-eme ya n'abọ ma nke ọbụla ịka na ike ọbụla onye na-eme ya. A sị m tata dị iwe okulu gị wụ orime haba wee wụọ arụ kulu gị wụ orime haba ṅụọ. A sị m ka unu gwọọ onye ọya. Ise. O wee na-ayọ unu na ọ ya esekwa unu wa wee na na be nna ya bụ na be nna ya bụ na ngwube egwu ọnwụ onye bụ egwu ọnwụ bụ onye na-anụ gị nwa bụ mgbe egolu ịchakịrị nwaanyị elu ka edozielu gị ọnọdụ ka ị wetebe ihe ọma, ka o welu gị lụwa ọlụ, welu gị zọwa ndụ, zọtawa ndụ, nwetebe agali oru, si na ya nweta ezigbo di, si na ya nweta ezigbo nwa nwoke, nwa nwaanyị, itibuolu ya uzie ka o keta oke ihe ọma. Ọnụ kọlụ ya bụ ogili ọnụ ka ọ lụrụ ogili lacha. Ise. N'ọnya ka anyị ji maka ya wee bịa tata. Ọmụwu Chibuzo nwa nwe onye egwu ọnwa agbụ mmiri enwile ọzọ Igbo ndụ aka ji ọwụ ga ebe na aja egbe na mma eji egbu ndị ilo. Ụzọ nwata meghee ọgba ndị ilo ghalị, unu ya emeghelie ụzọ nke ya ka o wee gba ndị ilie ghalị. Eziokwu. Wee sị na ọ nzu ka m ji n'aka ka nzu njiwu, nzu udo, nzu ọganiru, nzu nnwere onwe, nzu nrata oke. N'ọnya ka m na-enye unu n'isi ya wụ ọṅụ ọma egwu ọnwụ. O nwekwa nwanne ya nwaanyị ọzọ wụ ụka amaka egwu ọnwụ, mana ọ mgbe e mechara na anyị abịakwa na nke ya wụ ụka amaka na onye ekweta unu, unu ekweta onye ahụ, onye malụ unu na amalụ onye ahụ. Ee, wee sị na ibe nna ya unu bụ na nna ya ayịyọ na-ayọta ma n'isi nya nwa bụ ụka maka egwu ọnwa na ọ gị bụ mgbe egolu ukwu onye nọlịa ụwa e wee nọkwa n'orimo na unu si ekwute n'okwu ya na obu si ekwute n'okwu ya. Ọ mgbe o ji wee sụ ya, mgbe o ji sụ ya ka ọ ya eji bịa, mana mụ nwa na onwe m aghara anọnụ na-enye anyị ibe a na-emebi. Wee sị na nna ayọkwa unu ka unu meela anyị ebele. Ee, ka o kweta unu bụ ndị otu ya. Ee, ndị na-eyi egwu eyizinie. Ise. A bikonu, ndị na-eyi egwu eyizinie, ndị na-eme isi ghalaghala emezinie. Ee, bikonu. Ee, ka onye ya na-abụ mmadụ ya na mmadụ ya na-akalịka ụka ụka nke mmadụ na ọ ghara na-anụ ụka nke mmụọ. Asị m bikonu na nna ayọtakwu n'isi ya. Ee, bikonu, unu ejizi na eke iyi egwu, unu ejizi na agụ iyi egwu, unu ejizi na anụ dị iche iche wee yie egwu. N'ibe nna ayọ unu bụ ka unu nye ezigbo di, nye na ezigbo nwa, chụọlụ na ya ndị ilo. Ise. Ee, bikonu, ajọ ndụ ka ọ na ibe akụlụ weli ka unu wofulie nye n'ọnya ka nna ayọ unu n'isi. Edu ka anyị na-edu orimile ana anyị dulie na ka unu nabata kanụ ya n'isi ya nwa bụ ọṅụ ọma egwu ọnwụ wa adị ya nwaanyị n'isi mụ nwa na onwe m wụ dị ọkpalaba si na ewu wee yọtala onye anwa bụ ụka maka ayịyọ eweluke n'owu iche wee tụgbuo nnụnụ na abụ, mana o nwere na ọya ọ ga-abịalitọ malụ unu, mana unu ya emedugo ka anyị ama ya n'ala ka o kwetenu unu na okwukwe ọbụla ma ọ bụ ọlụ ọbụla enwere okwukwe a na-akwa na-alụ ọlụ, mana ọ okwukwe ka unu wụ mmụọ ji were alụ ọlụ na mmadụ ya ekwetedugo n'unu. Ise. Unu wee bịa ka meghere ụzọ n'ọnya ka anyị ji wee nọ n'orimiri gị wụ haba wee na-ayọ si gị biko, ma nke anyị malụ mee dụ n'ile, nke anyị emetere dụ n'ile, Ọbụla aja dị malụ ka n'ile unu agụ n'ala anyị nsọ n'ọnwa ka anyị bụ. Ise. Were aka nwata wee kpọkuo unu ka anyị wee mee ọlụ n'isi ya bụ nwanne m nwaanyị bụ ọṅụ ọma egwu ọnwụ, ka unu were aka ndị eze nabata na ụka anyị ji were ayọta n'isi ya bụ ụka maka egwu ọnwụ, na-ayọkwa n'isi ndị ọzọ niile ka unu gọzike n'onye ọbụla ka anyị dụba mma anyị gawa agawa. Gọzikwa unu m nwa na onwe m, meghekwa unu m ụzọ na mmadụ ka nrụ. Ee, wee sị biko nụ ka unu chụọla anyị ndị ilo, gọzie na akala aka anyị, gọzie na iru ọlụ m. Ee, ka anyị du nnekwu du oke anyị zọọ ndụ ka anyị zọta n'ọnya ka anyị na-ayọ unu. Ee, ọlụ ọbụla anyị lụ ka ọ lere ile n'isi nwoke lee n'isi nwaanyị n'ọnya ka m na-ayọ. Ee, gị wụ orimiri haba na-abịago m n'obu obu ugwu n'ịmalụ n'ịnọkwu n'obu na ịnọ n'obu m, mana onye unu jide unu si na ọ ga-elu elu onye elu onye bịa o wee malụ bụghị ibu ya na ọ bụrụ ibe a ga-anọ n'ezi were na-akọ mgbe sị na onye anwa bụ ibe ọṅụ ọma egwu ọnwụ ji bịa Ise. na olutego n'obugwu ọ bụgo ga-ebi ya anyị mazịala ibe bụ mkpi ya ma elie ọ gị wụ orime haba na ọ gị wụ mmiri chie. Ee, mmiri be nna ya bụ ọbịa nwa eze agwụ na nge na-akpa ka nwa eze agwụ bụ mmiri be nna ya. Ee, na ọ gị nwa bụ mmiri o ji ya eme dibịa, na ọ gị wụ mmiri o ji ya lụọ ọlụ eze nwaanyị ya, ọ gị wụ mmiri wụ oke orimiri na orimiri malie ọlụ eze nwaanyị. A wee sị na ọnya ka ọ bịalụ si ka gịnị a na-abụ dozie ibe ọbụla bụ ibe na-eselu unu okwu n'ọnya ka ọ na ikpeli edonala n'isi edonala na ọ na-ayọ ayịyọ. Bikonu. Wee sị na nzu ka m ji n'aka wee na-akpọku Chukwu okike, kpọku anyanwụ na agbara, kpọku eze nwaanyị ite ego m gbogbo m ji abụ ụzọ agaghị echize nwaanyị agbala ka ibi obu ụzọ egwu diamond queen, decent queen, stainless queen, queen gold, mirror of beauty. A sị m gịgị bịara ka nne m ụlọ ọmụmụ ala na-azụ nwa mma chinyelu A sị ka unu niile zuo oke, ka unu tie aka n'ọlụ alụcha ya, ka iwe do ụzọ meghee n'ibe anyị kwuru, wee sị na anyị kwukwulie n'isi ndị niile na-echere anyị ezigbo eche, ka ọ gaziela onye ọbụla. Ise. Anyị nwere ibe anyị Chukwu Okonkwo, ọ ga-adịlụ na mma. Ise. Anyị sị na ọ ga-agaziri ya orimiri gịnị anyị ga-abịakwutu nzu. Ise. Wee sị na ọgbọ ka anyị ji kwuo ọgbọ ka o ji dị ile. Ise. Egwe nzu na-ekene m haba na-edo ka m ji edo iwe ọma, edo na-edo obu iwe niile do mma bụ na mmiri ka o si abịa. Unu ya edozi iwe unu mebiri emebi, mana ọ bịago ele, ọ bịagolo iwe ọbụla mebiri emebi na ndụ ya wee ọṅụ ọma egwu ọnwụ ka o dolie. Ise. Na ọ wee dokwenye na eke, ọ wee dolie n'oye, ọ wee dolie na abụ, Ise. ọ wee dolie na nkwọ. Ise. Abịa na anụ Igbo na-azụ ka ọ rataba oke. Ise. Ọ rawa ọnụ. Ise. Ọlụwa ọlụ eze nwaanyị ya ka ọ rawa ọnụ. Ise. Ọkụ mmadụ mmiri ya dị ya mma n'arụ. Ise. Ọ bụla abịa na mkpọrọgwụ ya bụrụ odo n'igwugwu. Nne ka Onye a na-ezie na ose na-abụ Ile. nke unu silie na ose na-abụ, ọ bụrụ nne iwe o kwuru na ịlụ ọ chọrọ, unu emelie na ọ bụ nke ọ sị na ọ chọrọ, unu ewefulie nye. Ise. Na ọka ọ ga-adụ n'isi nwoke, na ọka ọ ga-adụ n'isi nwaanyị, Ise. na ọka ọ ga-adụ n'isi ezinụlọ ya, dị n'isi bie, dị n'isi die, dị n'isi nye anwa na onwe ya, Ise. dị n'isi nne na nna ya, Ise. dị n'isi ikwu na ibe. Ise. Agha si na ngwụla agharịela isi ya. Ise. Agha ikwu na ibe agharịela isi ya. Ise. Agha si na agha olu na Igbo agharịela isi ya. Ise. Ọ ga na-eje na na-eje, anaghị abụli ya isi ije. Ise. Wee si na odo n'igwu ka anyị ji, anyị si na ọrụ edolie ya, odogo odolie na eke, ya doo n'oye, ya doo na agwa, ya doo na nkwọ. Abịa naanị Igbo n'azụ ka ọ bụrụ odo n'igwugwu, unu dozie ebe mebiri emebi n'ọnụ ọbụ ka anyị kwulie. Ise. Anyị sị na anyị kene m unu, kene gị wụ orimiri na ọjị ka m ji n'aka. Ee, na ọjị ka m ji n'aka wee kpọkuo gị Chukwu Okike, kpọkuo eze nwaanyị ite ego, kpọkuo eze nwaanyị orimiri, kpọkuo gị wụ orimiri, wụ orimiri haba, wee sị na ọjị ka m ji n'aka wee kpọkuo oru si gị gị bịa kana ka ị bịa nabata ọjị anọ ọmụwuchi bụ ụzọ nwa nwe egwu ọnwa bụ mmiri enwe ile ọzọ Igbo ndụ aka ji ọgwụ ga-ebe na aja egbe na mma eji egbu ndị ilo ụzọ nwata meghe ọgba ndị ilo ghalị ka unu meghelu ya ụzọ. Ise. Wee sị taa na ọjị n'otu ka anyị taa n'ibe Ise. na-agwa Chukwu na ndị ichie na ezumezu orimi niile ka ọ lee nụ n'ọgbọ. Ise. Ọjị ka anyị ji n'aka wee sị na ama ka alụsị ara n'aka na abụ ka eji evu ya. Wee sị na ile ọjị ka m ji n'aka, si na ile ọma ka ọ ga-abụrụ nye wa ọṅụ ọma egwu ọnwụ, ọ ga-abụrụ ya ile mmanụ anwụ, nwoke bụrụ ya n'anya, nwaanyị abụrụ ya n'anya. Ise. Dugha enyeli ya aka wefuenụ ndị aka ogholi. Ise. Ọchụjie ma aba ana ọbịa ya egbu egbu onwe. Ise. O si na akwụ ya ara abụọ isi, a sị mma abana na nke onye anwụ, o si na nke ọ na-eme aghara enwe isi, o were isi onye anwụ dokwa enye nke ọ na-eme a wee nwebe isi. Onye si na ọ ghara abụ n'iru ya na ọ ga-emekwanụ n'azụ onye anwụ. Ise. Ọbịa ya egbu egbu onwe ya, ọ bụrụ ajọ ọgwụ. Wee sị na ọ bụ ka anyị kwu n'isi onwe anyị, kwuo n'isi ndị bụrụ ibe anyị na-eme n'anya, kwuo n'isi ezinụlọ, sị na ọ ga-adụli ya na mma. Ise. Anyị sị na ile ọjị. Ise. Ekene m unu, ekene gị wụ orimiri haba na onye bụ ọjị gị na onye ka anyị ji nji n'aka, wee sị na onye bụ ọjị gị ka anyị ji n'aka wee na-akpọku gị wụ orimiri haba, wee sị gị bịawakwa Chukwu Okike na anyị nọ n'iru anyanwụ na agbala gị wụ orimiri were ekwubi okwu, si na iwe ọbụla wụ akwa mgbochi dị na ndụ nye anwa bụ ọṅụ ọma egwu ọṅụ ka unu keta onye tata n'ọyịba anyị kwuru, wee sị kedu enwekwelu chi. Ọ sị na aka anaba agha, ọ sị na aghazigo ọ ụtọ. Ee, nyanwụ nwaanyị na di orimilie ụtọ, nyanwụ nwaanyị na di orimilie ehe. Ọ sị na anọkogo ọnụ ewere na agharazi isi, agharazi isi eugie, agharazi isi ọ nnekwu nwaanyị ana ya ya agakwa n'isi nrata nra. Anyị kenele gị wụ orimiri. Ihe anyị na-ekwu okwu ewu na anyị eweli anyị nyebe gị ụdị orimiri ya n'aka o. Anyị sị na ele ekwuru ka unu gbanye ọgbọ, gbanye ọgbọ na eke, anyị si gbanye ya n'oye anọ ibe anyị kwuru ọya were nke nta nga bịa ka evute, bịa ka evute ihe eji Tụkwara azụ na-ata m n'ọkpa. Ise. Ka o wee lutebe unu arụ, wetebe n'unu ibe ka unu n'ibe ya ebe n'ọnụ, ma onye sị na ọ ghara adụ ele ya tinye isi ya, iwe a na-eme wee nwee isi. Ise. N'ọrụ ka anyị kwu n'isi anyị kwuo n'isi ọra bụla ibe anyị na-eme n'anya na ọdụgo mma. Ise. Ewesịla ọbụla ahụ.